Ikaguziyoya, ona kronika. Unumiva jikuwaku. Yena mwamu okulezi ikenenu. Arwaleza ama, anyika nukwane kubua. Anyine kukaneme. Ekwanyo Jesu Mega jiji jotu tumba Onu kwenye guje wekene Egu mweje golu jekuni Wanyi jaliye yenata Nyaka nyije baji Weje vepo Mbo kore dike Egu mayalu naza Bodo dike kwa yalu Arwaleza ama Onye kuba kalibia Onye oba baba yala yala Tobi woke meleki Tobi woke meleki Iwe dinegwe kukabani Eku mweweja mububa village Na mbogo de dike Konya mama Yekwanyi ojete Wobu bendi bele Chief Clement Yebunike Salo Wonya mpobo de dike wanetu Yede wanu na mpobo Obi Salo Adudu Kanula Mada Azali Anyi weza No bezi boy Chief Oye Bushi Wakulamente Bunike Wasalo Mambo Kanyi Dike Ojubu Village Mamuda Baibodo Yekwa Yalu Nede Irine Somala Nine Nede Irine Somala Nine Wasalokwe Irine Somala Nine Nede Irine Somala Nine Isi nkita
ekoni mberede jiri dịka mberede ga-eji akpali ibe dị n'ikwu n'anya na-emere onye ibe nwa sọrọ okwe nwa m ya mgbe na-abọ ga-egbe na-akpọ dike ọkpọ ya na ndụ ma kpọ ya n'ọnwụ ibe ọ katara ibe iche n'elu maka onye ga-eji ya a na-ekwubana ka mma ewe alụsị nwere eke na mbọ arọ ide mmiri ga-agba ihe ka m na-asị ọrụ ego dị igwe anyị na ndị ọnwụ eze wee bịa onye kwu ego ga-ekwu ọrụ ọnụ ụfọdụ a na-ekwusi ibe dị n'ugbo ekwusi yabede nwa m anyị na-ekwu yabede nwa zọlọgwụ anyị na-ekwu o gwuru praịmarị skuul na central skuul oge uri na-abọ mbọ ọ kụziri paasị ya wee banye kọleji obe gbọrụ sekọndịrị skuul mkpọ teknika kọleji ndị na-eme ọfụma o kụziri paasị ya debe ebe nwa m anyị na-ekwu ọ sị na ya ga-achọba ibe oge eme mmadụ kwụsị ya akwụkwọ ọ kọzi ya olu ugbo onye obedebe olu oyibo debe ebe anyị na-ekwu o jere ọmụmụ abịa na mbugo obosi n'ugbo bụ ogwu dị n'obosi nwanye mbari nọ kwụsị onye bụ abịa wee bido ikie o zuru ya mbari ise na ụmụ n'anya si n'ibe ma karịa ejekọta iru ejebe n'azụ ihe ga-ejebe obodo oyibo ede nọrọ n'obodo oyibo kụzi ya babụ ya na ndị ọcha wee mekọba bizines emekọtazi ya ego wee karịa ya aka aba ụmụ nwa zara ọgwụ anyị na-ekwu onye bụ chukwu nwa m aba mmadụ abụrụ ochi ibu ya n'elu dịka anyị na-akọlu ego karịrị nwa m aka o wee banye ime import and the export and the general merchandise tata ọ gwara nwa m onye na a na-ekwuzi maka ya na mba niile managing director Olis Suta Hotel obu dị na mbọ ụmụ oji road Olis Suit ọkachamma Olis Suit onye bụbu managing director Olis Multipurpose Service Nigeria Limited ọkacha ndị be anyị mmadụ chọọ inwe ezumike chebe Olis Hotel and the Suit ebe anyị na-enwe aṅụrị họtelụ ọgasị ibi ya mma ebe anyị na-enwe aṅụrị ya dị na mgba ọrụ ya ede nwayọ nwayọ ebe nwa mụọ na anyị idozila anya ebe anyị dị enwe aṅụrị ọchọ mba obodo ya ede ibe imele erike ndị zụrụ azụ karịrị akarị ndị jiri moto ndị lụrụ ụlọ eziokwu a na-atụghị unu lụsizi ya ndị be anyị ebe n'ogwu ga-ebi igbo lụrụ ụgbọ gbalị n'igbo yali kemgbe bụ aka ngwele ọdazu ozi ọjị ede mmiri na-ezo n'ọla niile alụsị jọli mba buli ebe
na-etu anyị onye ka ndị mmadụ na-agalịzi na biya onye bụrụ mba bịa ogozi ya emeli ya ndụ ya tata nyebe ede anyị na-ekwu ede dị sekọndụ na mbọ onye guzo mkpụrụela dịlị ndị beze ndị mpọtat ya bụ ọgbakọrọ okwu na-eche ụmụnne m cheji na onye tọrọ m ụbọchị amala onye ga-adịlị m eche amala isi gachi eze echi ebe nwa m ma gwali gị ka o si na-adị welin ya nene mmadụ anya tebụl ọba ọkụkụ ụzọlụ nwe ya ị na nnukwu ibe nna-ekwu tebụl anwụ dọlị n'anya ebe nwa m amakile eme na mmadụ n'elu oge emeribe ya na chi egwu ibe ntị ikwube atụbụkalụ ụwa magoliviga wee bụrụ gị debere onwe gị ndụ taa eze chukwu debere nwa m ede wee bụrụ ụzọ echiche ndị ilo n'elu agabụrozi gị anya o nwere ibe ome agwali m ndị mbọ agwali m ụmụ ọ bụrụ onye siri nwụrụ na nwụ ọnwụ osisi gbara gedela anya ọdịda nwa m nke dị ndụ gbojiri ruo ede nwa m onye nwere nna ga-enwelili nne ndị ya ka a na-akpọ ihe bụ chukwu ụzọbe ebunike eze nwanyị dizaina obe bụ aka gwele ịgba n'akwa anụmụbụlụ mbosigbo ibe omele erike eziokwu a na-akpụ mama ude gị na ndụ ude gị n'ọnwụ onye mụtara obodo ọgbọ nwanyị na-egwu nwamoje dede dị sekọndụ na mgbe tata ma echi ewe ewuwe mama abọmụlụ mana na-eme ka isi eme ochukwu ga-abụ ebe oyi mee na anyị na-ekwu okelije bụ nwanyị o si na ya ga-eje lụta nwanyị maka gịnị ka o ji jebe o si n'ogbe osisi a na-emere akọ ya nwanyị ana m akọlu unu lee na o jere ụmụ some na mbọ wee jee nnụta ogolimala obi dị ya lọt chinenye nwa chinenye ego ọba akụlụ onye na-achọgọ obute akụ dị ya obute akụ na-aka mma ya lọt chinenye ekwu n'ike onye ka na-etu mmiri dole ụmụ agbara niile ihe bịa gbalị bọdụ chukwu ụjọ ọmụmụ chọọba mma n'elu onyelibe nwoke onyelibe nwanyị a na-agụrụ ụmụ ọnụ o chukwu na-enye nwa ọrọbogolimala obi dị onenu ebilibe mma ọpụta afụo nwanyị aba abụla onye n'elu onye na-achọgo onye kedu osi bata ebe ede dị sekọndụ ya na-eji wee kalịsịzi ya ogolimala obi dị ya n'elu
onye buchi nwa m nwazalobo na mbọ anụmalobi igwe na amala ọzọ nwa m ozigbo bụla ekene ma tupu bụla ekene ozigbo bụla ekene mana tupu bụla ekene mụ na ndị egwu m na-eti ya mmiri na-ezolo ọrụ niile anyị wee tupu onye oge osisi siri ike eji nube ya ede mbọ ya ede nwayọ nwayọ anụmalobi igwe na-agbala ọsọ egwu arobi n'egwu m gwara ike eje na hewe ezigbo mmadụ nwa m isi m ụka n'elu gị ụmụnne gị eze nwanyị mma adamu chukwu na-azọli m okwu chukwu na-azọ okwu n'elu eze nwanyị ya nne m nwa gbaghara onye oge a na-etu onye ọjọọ gị onye oji mma ogelimala obi dị n'elu eziokwu ebiribe nnekwu oge ya oge bụchi onye n'elu ezigbo mmadụ nwa m nwa chukwu ebe m oge bụchi onye n'elu ike na-abọlụ mkpụrụ n'ụba oge na-anụ ọdụ anyị adamuwa nwanyị mma chukwu na-azọli m okwu chukwu na-azọli m ọgwụ ebe m ya eze nwanyị ihe ọ ga-agbalị eke n'ọdụ egwu ya dozi m uke na-egwueli ya ezigbo ọkụ ya ezigbo mmadụ oyimụwa onye ọ ga-adịlị mma oyimuchukwu gozi ya so mba onye na-anụ ogelimala obi ịdị ya chukwu na-enye ọsọ mba ada mbọ niile ndị ọkịda ibe emegwa na-ada anyị na mbọ maka gịnị ka igwe nwanyị na-edozi okwu ogelimala obi ịdị ya eziokwu ebiribe mma ewuwa ya edobi sekọndị anyị na-ekwu okwu ya o si m uke na-egwuwe ezigbo mmadụ oke nwadị anyị ya chifu tochukwu nwa m nwanne asụ na-adị ya olu ego ọgbọgị igwele ebe dị sekọndị nkwa na ọgwa arọ dị ga na-enye ya eri ka o wee na-enye chukwu otito arụ ndelele ya wee nwanna m agwọgwọ ikpe mara m arụbara eze ha onye nche ga-abụ ma gwara gị oyimu ka ojukwu na-achụ nwanne onye mara nwanne ya agbata obi onye bụ nwanne ya n'otokwa arụbara eze ma nwa nwee ka onye nche ga-abụ mụ na injinia Warrior studio n'oge aka na-alụ egwu dị mma ibe anyị na-eme egwu ya meeli mmadụ
emeli mmụọ ka o wee dabasị ya ibe anyị na-emezi ewe na m agwa ita maragwa o si m kenekwali ya nnekwu nwadị enyi ya onye bụ chukwu ibi ya ọ bụ na mmadụ kpuchi n'elu onye gadịrozi ndụ taa nwa m nwanna ajụ obele mgbe ogu na-emesi ike ya ededi sekọnd o si m kene ezigbo nwanne ya haishi ibanyere chukwu onwe eze haba galigali ya onwe ibe na-emere nwa mmadụ na-ebunye ego gị nọzikwa nso ibe tọlụnuchi abụgola anụ onye na-ekwu bụ igado ego na mbọ igado ebe igado nwanna m anọ m akpọgị omebụla ọjọ na ọtụbalị dịka ọjọ nke igbo lari wezomelie ndị ilo na mbọ aba na-asazi ndị ilo gị ibele emekwe ndị ilo gị igado ebe igado ego na mbọ ochie dibịa atụ ego dịka onyere mmụọ n'anya ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ igado ego na mbọ niile nwa mmadụ nwa mmụọ na-ebunye ego ịnọzikwa nso igado ego na mbọ niile ilotazikwali n'oge nwanyị bụ azụ na mmiri kadama ibe na-ekwu bụ si ebu na-enwe eze ebu n'ọkwa na agụ na-eme ọkwa mmọnwụ na-ebe na ọ bụrụ mmadụ na-ebe alụzi joli igbo na-ekwu okwu ya na abụrụzi ya igado ego ewe ndelele ede dị sekọnd wesi m kene ezigbo nwanne egwu honorable Paris Rafael nwanne m nwanna bụ ibe achọrọ mgbe niile shama ide mmiri nọt ya ga-abalị bọdụ egwugozo mene nsukwe na akpọgị ibe onye mere ga-eme egwu achọbụ oche mma obodo ya anyị wee tu onye onyere mmama nke mbọ niile onyere mmaba mmiri niile enyi nke mbe na walọgụ oyimachọ na mbọ ideji ogugu m ibe na-emeriri ya ye nne m ana m agwa eziokwu ana m agwa ụgwọ m ibe amarakwa m ọha wuwe egwu nwe na-eje n'ezigbo oyi m ọ na-ebela agụ na mbọ dike na dike ra n'okwu ọnụ wee mebe na-emebe n'elu amalụ dike egwu adali ya egwu nwa adali ya egwu ekenebekwuwe dike na mbọ egwu na gbaike oyi m Prince Christopher Ugochukwu nwude na mbọ atọ gadin ndị mbọ atọ gadin hotel wobu dị na mbọ gọvanọ ọkọ niile nyaka ọdụ na akpọite aba ogosisi na-eme abọ na mbọ ekwentị ka m gwa gị n'egwu amosu adịrọ mma agbata obi wedike mbọsọ achọwa dike ndị mbọ nweze natara n'iju ọbọ n'aka ọbọ n'ogwu ọbọ na-agba obebe ibu nyamolie ibu ya udo na mbọ natawazi ya nkike ọdụ na
Mokeze nwa m Iliadi na forward onye keji malodogwu Ugommi ya wenu na mponi Egugu keneligi Adi onye na-azụkọ mani ya ụmụnne m nwanne mali nwanne ya omepụlụ onye na oyi aka m na mpọ ebe esi m kelekwe gị Honorable Abamuze egwu dike n'ụlọ dike n'ezi isi agụ ndị mpọ niile onye nwe Confidence Hotel ama ama ibe anyị na-achọ egwu na-akpọ itegwu Honorable ibe anyị rochukwu n'ọmụme Honorable House of Assembly Idemili North constituency ya yezecha mọchi ya gwelo na oyi aka m ibe anyị rochukwu egwugoze emene nsugbe na mmadụ egwuwa na m agbanwe onye ka ikpe ga-ama egwu na-akpọ itegwu ezigbo mmadụ oyibo ezi oyi ede na mbọ Friday ọnwa belu onye ya ego dị na mma aka na-egbu anụ na mkpọ main market oji ezi eme asa mma agwụ ụgwọ oyi aka m Friday onye ya egwu kelere egwu ewe nwa na ma agwa ụwa ita mara gwa nwa egwu nwe na-eje n'obosi ka ndị ekene nne na mmadụ oyi aka m ohioko obosi haba chifu ebuka ishu onye ọcha bịara ụwa n'oji nwa mmadụ nwa mmụọ egwu nwe lute ebe gị ibe onye nwere ọkọ ga-emela anyị onye bosi nwere gwa egwu nke na-akwalite ihe nwere oyoko obosi oyi aka m oyoko n'obosi ilotodigbele ezi oyi gị na mkpọ Police Hotel ogbe akpọla ede dị sekọndụ na mkpọ agwali m ede dị sekọndụ ije nkwu na-eju eju ije mmila na-eju eju ya ba n'oge oyimo mepụrụ anya ọ na-atụ ike n'ụlọ ike n'ezi ya ya arụbala eze ama egwu anya oje bie n'ilo egwu na-eje isu anọ ọcha ya desi m jee uke n'ezigbo oyi ya shasi nwaokoye Chinedu onye na-azụla ego 1 isu anọ ọcha ikemike ga-eji elibe onye bụ onye mmụọ onye ngwo na-eme ka mmadụ ya bụ oyimuches onye izu anọ ọcha jide ka iji Ochukwu na-akwụ ụgwọ ọrụ wekwukwa eze mgbede nsukwu ekeneligi ewe ana m edozi obodo ma mmadụ akwụrụ m ụgwọ ibishaọlagụ n'ụzọ ibe nwere ike zigbeli nwa m onye ebuchi wede na mkpọ ede dị sekọndụ ka m hụ n'anya chọọchị agụba nne ka a ga-agụ ekwuwe nne ka ego okwu erikekweni mma anyị bụ karịrị akarị ka ibe anyị dị n'iche ka mma anyị dị n'iche o nwere ibe ome kada m ibe m ga-agba gị ọgwụgwọ na-elozoro onye bụli ya
anya n'egwu nwoke mmanwụ na-agbagide o nwere mmọnwụ ya na ijele na-agba n'ụgbọ o nwere mmọnwụ ya na ijele na-agbakọ ọnụ ya bụ na anyị ga-eje ka izuwe ike oke mmọnwụ gbakọrọ agba ọ na-anụ dịka m gwara gị na anya na-anaga na-agba oke mmọnwụ ụdagụ ụdagụ na-edede n'ụkwụ udebunu na-edekweli mba karịla anyị na-arụ ma onye na-agwa agụ ma onye na-egwe egwe ma onye na-alụgwu egwu Nwachukwu na-akwụkwọ ọlụ ọ bụrụ mmadụ na-akwụkwọ n'ụgwọ ọlụ nwa Clement Ebunike ọ bụ nna gị bụ ede izizi nke mbụ tata ịbụzede dị sekọndị anyị na-abụ n'anya data na obere oge ka nna gị si eme ọgụ n'ọbụrụ mmadụ na-akwụkwọ ọlụ Nwachukwu na-akwụkwọ ọlụ ojije egbune gị mụna ga-egbune gị n'elu ndị na-eti egwu bụ n'anya bụ n'anyị ma ojije anyị egwu tọrọ ụta na-ere emesịa anyị ga-abịa natakwa egwu ya wee nwa salokwe eruwe ụmụala niile egwu emesịa anyị ga-abịa nata egwu ala